Federal government ebe na apati engine, a na apati engine Torola, Prado, ọ bụrụ apati engine gị ahụ, ọ bụrụ inyere m ego m. Ọkwa iwe inyere m ego m, inyere m ego m wee fụ ebe m emebi iwe. Iti mechanic tụọ n'ọkwa. Mmemirikwa. Ji nwa ya kwa. Na onye nwa. Mmedokwe ya apa, ọkwa be m ka ị nọ. Nyeme amnisha do. Nagodo onye anya. Ịkwa m aka. Wọta ba ka mkpali. Ihe m ọba na. N'ụzọ ụtọ ka ịṅụlagolo anya. Aka nụ mekanik ka iji kwuo m ihe. Dennis o. Ka etinye na mmanya ụzọ. Dennis, ọ bụrụ mmanya o. Onye na-ele nose mask gata. Sị ego ole ka ị na-ele nose mask ka ọ masị m nose. Ọbịa ọzọ nụkwa n'iru m, ọ wụla ọgbọ kwuo m n'iru. Ka gbachapụ mmiri. Kana achọ ibi ọgwụ mee nduga ibie wee tụọ wee bie m aka ma ndụ jiche egbe ya ịzọsara anụ n'egbe ọ nwere nzọsa na egbe n'ihe ịmarụ ma na m ekwu ekwe zọsa bịa ọkụ ọkụ n'elu chinekwe emenyu ọkụ egbe na ana ọkụ anwụrụ anwụ na afọ ebe nwa ugboro ugboro ka m gwago gị tekisi n'ụdị risk ịmakwa ihe na mmadụ ji egbe ije zọsara anya ọ ya echukwuru mma gbọ ndo ihe ediwe ihe diwe na onwere mgbe sara mana ọ bụkwa na m ekwetere iwe ikwu aghọtakwa m ekwetekwa m ghọtago ya bụ na achị iche dabalị ndị na-ele ana ka I'm the goat, I'm the goat, man, I'm the goat, may I punch it, man, I'm the goat, I'm the